oke ụmụnne m abịakwana m ọzọ, a na-ekwu ọzọ a na-eme, a na-ekwu nke mere eme ọzọ a na-emekwa. Alụme lukatị nwatakịrị ahụ n'afọ ọ mmadụ kpere bịa na họteelụ a na Abuja, ọ na-alụ hook up according to story I had. Ọ na-alụ hook up, nwoke wee buli ya bịa na the hotel. At the end of the day, gaa kechie ya aka n'ụkwụ. Want to use her for sacrifice, ndị Yahoo plus use her for sacrifice. Luckily for the girl, I say luckily for the girl, because somebody barely clean ụlọ, no sound na-eme n'ime ebe ahụ, gwa ka na receptionist wega report ha. Ya na kpọlụzie guys bata n'ime ebe a mepee ya. First the guy mepee the door. Ọ bụrụ na ekechigo the girl aka n'ụkwụ. And the girl adịgo weak. So ihe a na-echezi bụ maybe aba na drug ya egbuo ya. Will pass that on area or ebuli ya like that, or eme ya chọọ eji eme. Ụmụ ụmụaka wee nwa ya ajụ. Ụfọdụ ihe niile a na-ekwu mana nke a na-ekwu na social media ma ya na-ekwu na news still aka na-eze ukwu. Bika nwoke na-eso nwoke na-amarọ, kpọrọ gị jee na họteelụ ị na-amarọ, kpọrọ gị gaa ebe ị na-amarọ, ifi ego, iwe ego iPhone 14, iwe ego iPhone 15, iwe ego iPhone 16.